for FEMA. Enwetara m ilo Ụga, Ekwulọbịa and co ọnụ under my constituency, nweta ilo Mbosi, Eseke, Ihiala. So FEMA ya abịa, mana na FEMA ebidobeghị. Anyị enyere aka na-emegodi palliative, which I have no recourse ije si gọọmenti ha nyekwa m ego. Mana si jee jụọ gọvanọ anyị ofu okwu m na-ekwu taa. Gọvanọ anyị o nwebụrụ ịgbali okwu 25 billion o ji na federal gọọmenti. Today, Ifeanyị Ụba na-agwa gị, Gọvanọ Obianọ gwa ndị Anambra Steeti ife o ji 25 billion o ji collect na bond na Anambra Steeti. That 25 billion ya bụ ife o ji eme nke ahụ. Number one, mmekwu more than this, that 25 billion mmadụ ekwupụrụ before na Anambra Steeti. Gọvanọ Obianọ gwa ndị Anambra Steeti ife o ji ego afụ ji eme, that money o ji collect na bond na DMO na kwuo ife ọ bụ. So tomorrow, all the medias jụọ ya, mee account, kwuo that 25 billion ebe ife o ji eme from Ministry of Finance. Onwe nke m weta nye ga gwa ndị Anambra, mana ekwugo m nke bụ na hapụ Ifeanyị aka ka Ifeanyị dozie Anambra. Anọ m ebe a, enwere m investment karịa ya na-afụ anya. Ọ bụrụ na onwe ebe o nwere pure water ma ice block ma ebe block industry, ya gosi ndị Anambra Steeti. Ọ bịacha n'aka o si wee bịa. M nwere, enwere m investment, nwee employment. Mma nọ na Anambra Steeti a. Anambra dị m mkpa maka ebe onye bi ka ọ na awachi. Ebe a ka obi m dị. Ife m na-ekwu ahụ, problem o nwere any problem dị na ya, but nye hapụ m aka, nye jee mee ndị Anambra Steeti account 25 billion naira o ji n'alụ federal gọọmenti. Nye gwa ife o ji that 25 billion mee. Ọ bụrụ any appropriation teche weta ego tekwuo ebe o ji 25 million billion ahụ mee. But nye hapụ ka anyị rugodi ka anyị dozigodi ilu a okike dị anyị with our own funds and resources. Were wepụ aka enwe n'ofe before megonu. Aka mmadụ. So ife anyị na-ekwu n'abalị awụrụ na mụnwa bịara ịlụ ilo. Next week a ga-anakpu ilu Ụga. Onye jee Ụga, omelu ndị Agụata ebere. Isuọfịa anyị na-aba, Isuọfịa, Ihiala anyị na-abata, Ihiala ọzọ obodo anyị na-aba. Ekwusigo Igbo Ukwu anyị na-abata ya. Nke ndị FEMA epostigo ya, ilo ndị FEMA tilu ma na Ekwulọbịa, oke Ekwulọbịa na Igbo Ukwu, all those iro niile a na-enye nsogbu, we are going to help by the grace of God ka anyị mee oke ike kwere anyị ka enenegodizie nke anyị lụrụ na nke ha alụbụghị 6 years nke ka mma. So ana m ayọ ha, ọ bụrụ na ha jiri ego Anambra ha were na alụrụ ndị Anambra ife maka ha chụgide enwe. There's nothing to write home n'Ụga. Ndị bi Ụga. Ụga ka ndị bi na Sambisa. Hey! In terms of road, ha nwere very big emergency. Hey! So I cleared that very one n'Ụga. Ụga. Then I abata Isuọfịa na Ekwulọbịa n'Igbo Ah, Ukwu. Ụga. Ebe ọ na ya pụtara anyị anaghị aga within my constituency. Ụga nke m kwa. And ọ dị very Hey! important ka m gwafa Alụ bara. na ife m na-eme bụ ife dị na law of Nigeria in 2020 budget, so enwere approval for that. Mpa mpa But na mpa. because na e release bụ ha ego, Mba ma anyị chebe ozugbo. ka e release ego, enwere ike agba Christmas, agbazie Christmas, ife ndị mmanya asị wụ ọfọ na Ifeanyị Ụba kweje na Senate ọ ka ezi n'ife ọwụ. So mmụnwa mmadụ ka ọ na